mmadụ ka isi eme ya odogwu After the okay, Baudo, nggak ada kan yang lebih tenang semua. Oh baik baik. Apet. Okay, mon up now. Na ekenege biko eze mmụọ anyị ekenege ka mmasị ngafa gị biko afa m bụ nwere amụ biko gwatana ihe ha na-eme n'ụbọchị nkịta taa ife na-eme n'ụbọchị taa bụ ọgụgụ ara ogiri na agụ bụ nwafọ ogiri n'ọnya ka anyị mee taa n'ọnya bụ egwu ikolobịa n'ọnya ka anyị gbaa otu a ka o si dị anyị fụ mmụọ dịgasị iche iche na be gị ma n'ụzọ gbatụgodo anyị ka isi fụ nwafọ na ụbọchị nkịta taa na nwafọ nkịta bụ ya tọkalịsị nwafọ niile wekwe na anyị gba anya na kakaka marọ na jijiji amarọ nwere sịra nwafọ nke na-abịa abịa na anyị agba ya karịa ụdị ahụ wekwe ndị ikolobịa ọbụla gba ọkpa na obi a taa na ngwụ na nwafọ ọzọ na onye na motie wekwe na akara aka onye ọbụla ya pụta ife ekwensu nwa ya egbuchiri ekwensu mmadụ ya egbuchiri ya amụsụ nwa ya egbuchiri amụsụ mmadụ ya egbuchiri ya n'ofe anyị na-ayọ Chukwu nwana sido na si na ikolobịa niile nọ ebe a na ikolobịa mmadụ ka anyị tụ na anyị tụrụ nke mmụọ nwekwe ka nọ na ogologo esi si na agụ na agụ ya na ya fụrụ onye ọbụla si ebe a na ife na-ayọ nwekwe nukwu onye ọbụla eji si ebe a na aka nke o ji bịa mma ahụ na onye na-alụ ọrụ egwu ife niile ọra wee bịa ahụ ife na-ayọ daalụ nne eze mbọ anyị kenere gị nne anyị kenere gị daalụ
Oh.